Odemma. Na ya bedike. Azagi na ona adaba no. Ochukwu. Ona adaba. Otu Fada Pita anụnwa, Fada Pita Igbo Kids International. Ụmụazị nụnwa, ụfọdụ America, ụfọdụ Canada, ụfọdụ England, ebe dị iche iche. O nwere ihe nwere ike ịgwa ha ụmụazị nụnwa na-akụziri Igbo mba dị iche iche. O nwere okwu nwere ike ịgwa ha. Ibe mma agwa ụmụaka bụ na Chukwu zite Fada Pita. O wee na-etinye n'ibe niile aba na-eme. O nwere etu ọzọ esi azụ ụmụaka na-abụrụ etu abụ. Ụmụaka na-amụta ibe ọsịsọ ma ọ bụ na achịkọba rie nne. Ọ banwara na-azụ azụ ka a mara onye ya emenere n'ebe a na-akụzi ime. Ya n'ime ma agwa ụmụaka bụ ụba jisi ike nye emekete na nwee ibe ga-emebe ma pụọ n'ebe aba na Pita na-eme. O nwere ebe ọzọ ma enweta ụdị ọzụzụ ahụ. Ọzụzụ nne na nna ga-aga ọbụla onwe ebe baba aka gbazi ka ewere mee ebe dị etu a ka ụmụaka bịaba. Mana onye na-echi fada adịghị echi fada maka nne ya na nne ya. Fada bụ nwa ọra. Ịkwali fada aka na uchichi na ọ nwere onye arụ na-adịrọ. Mana atọ mmadụ mana ada atọ mmadụ fada ekunye gbarụ jebe ebe a bụ abụrụ ibe ọnwụ n'iyi. Ya na ibe a fada na-eme bụ ibe ndị fada na-eme oge gboo. O nwere fim anyị nere ka nọ na Zaria. Aba fim a bụ El Señor Tormenta. Tormenta bụ storm. So that El Señor Tormenta bụ Mr. Storm. Mr. Storm a na-ekpuchi iru ya, o nwere eme onye ọ bụ. Wee na-agba mgba dị egwu. O nwere onye na-emeli ya. O wee ruo oge ọ chọrọ ịgba mgba for title. O nwere onye ya na ya ga-agba mgba onye abụ siri ike mana ụma na ya ga-emeli ya. Ndị mmadụ wee baa na room ya wee tie ya ibe. Tisie Tormenta ibe o nwere ike imegheli arụ ya. Okunye kpee ekpele wee jee nye na Siza wee gbaba mgba. O nwere ebe uru o wee si etu a jide Siza wee si ya biko nyara bụkana ya ka ya merie ebe a n'ọdị ya mkpa. Nyara bụ ya ka ya merie ebe anya na n'ọdịkwana ya mkpa. Wee gbachie nkịtị o wee merie nye. O wee nye kaadị. Nne na girlfriend ya chọta ya. Ma wee buru moto jebe. Ebe valụ dịka ọma agụ. Ọ dịka ụlọ ụka, nnukwu ụlọ ụka. A wee kụọ aka n'ụzọ. Ụzọ meghee. Abụghị ogologo dimkpa nwapụ ebe a bụ. Ọzọkwa, yes, can I help you? But we hope we are not in the wrong place. We are looking for Señor Tormenta. Omoa, I am Tormenta. I am Reverend Father. Oh God. Ite am na-akụ akụkọ ọ na-emetụ m na-arụri nne. Ọ bụna onye a na-agba mgba niile a na-ekpuchi iru ya bụ fada ka ọ bụ. N'ibe o ji wee gwa ndị a chọta ya ka mama n'ibe kpata na ya na-agba mgba o wee duru o wee bụ na ọ na-arụ an orphanage. Okay. Ego ọ na-enweta ka o ji azụ ụmụaka anọ. Onye enyi ya ebute ọsịfọdụ abụde na onye abụ girlfriend ya wee gbaa na-agba akwụkwọ. Onye abụ wee kwee nye nkwa si ebe ọ bụ na onye abụ champion and ya bụ champion
wee kpacha anya concede ka o wee nweta ego a na ya join gị Adam elozi ya elozo ọ na Mexico ka emelie kpatara ọ ji aza tormenta stop ọ ga-enji tans ya agagharị o nwere ebe anyị jee the Reverend Father kasịa ụka Osim Chief, I want you to follow me. And you esoli egaba. Anya mara na Father nwere orphanage. Wee ruo ebe a nwere abụrụ ụmụaka niile ama onye mbụ. Kana onwe TV dị ebe a bụ ụmụaka niile ama onye mbụ. Wee sị Father ka m bịa. Ebe a moto. Udo over akpa rice, akpa beans, akpa gari, ji, wee jebe ebe a bụ. Then they akpọ Father. It is now my turn to command you, Father, come. Ọbịa. You see how this is for your this is for your orphanage. Anya mmiri si etu abịa n'anya. Osim Chief, you took me unawares now. You should have told us this is for your orphanage, you know. I just say photo. If I met him na ruri nne. Mana ọ da-agba mgbakọ ya nke ọzọ nụ. Ọtago. Mana Father kaba na-abọ bụ. Maka na ebe a m gwara gị. Ebe a ji maka ebe Father Pita na-eme. O nwere ebe ọzọ a ya eme nwunye. Nwere ụzọ ọzọ a ya esi wee mie. N'ụmụaka ka a na-azụ. Ọzụzụ aba amaka. Ọ na-adị ka ọzụzụ taụzụ ndị na-ejebe dị ite ọ ga-enwe ka ba esi wee na-eme ebe ya edebebe ndụ ọtago tụnyekwuola aka onwe ndị ma na Father na-emụda ebe a ma na-akwa atara ya wee na ọtago ya na ụmụaka bụ wee mekọtane pụwa n'ebe a Father na-eme onye bụ ezigbo ọzụba nwere ike inweta na ndụ oge ya na-akọwara anyị n'afọ a na-ekiri o nwere ka isi kwuo n'afọ bụ Pita mana ihe anyị na-afụkarị so anyị mago na-ajụ o nwere ihe kpatara maka na ikezi dị na-azago Pita ahụ nwere ihe mepụtara gị ma ọ kpatara iji nọkọtazi ese mba ka ịzabazie nnọọ onwe onye na-eme program na BBC abịa bụ Pete Myers anụrụ anamị amana Pita ka ọ bụ welu arụ na-emabuo Where you to Zavazia Pete and Omazia Lumaro men with the key with it, no. Onwe kibes where they are now. As you see the Lua Vanisi Babi de Pita Mana. Is that na passport bụ Pete? Steven bụkwa aba confirmation bụ Steve ka m dee ya. Pancha bụ abbreviation. Kana etu a jụrụ ya o nwere ibe nchọta. Asa bụ math rinne ka nna nwata. Mụ na ndị fara ndị ọcha wee pesi mpe mgbe ahụ. A na-ebula anyị na scooters etu agbado Father aka anyị wee na-agba. Amen baptism Ralu Pita. Amen confirmation Ralu Steve. Wee ruo oge m gụbara ihe gbasara ụka ọmụma wee bụ na Pita na-akpọdoli isi n'ala wee gbuo bụ na Steve n'okwute ka eji wee tugbu ya wee chukwu onwe ebe nkote
onye na-azụ aba na-agba ghọtago na onwe ka isi wee zọnye ụkwụ ebe ọbụla ememe megide ọgbalụwa mana na Chukwu ka ọ ka na-ene anyị anya bụ Chukwu ka na-ene anyị anya anyị na ya